Ana m anụ di. Amụtala m di m ụmụ naanọ, mụ na ya wee nwee okwu. Mana n'ụlọ anyị bi na ya, di m nwee room nke, mụnwa nwee room nke m. Ụmụaka m ndị rigolu nne nwee room nke fa, mana mụ na ụmụaka m ndị ka petụlụ nwa obele mpe na-alarụ n'ofu room. O nwere ofu nwaanyị na be anyị nụrụ di luo ya na di ya ebido nwụrụ, o wee natakwa be nna ya wee nọrọ. Ya nwụ nwaanyị a ka di m na-ebugheli, ya bụ nwaanyị ka di m na-ebugheli. Ọ bụrụ dị na ọ na-ebugheli ebe isiokwu na-eme nwaanyị nụnwa abata ya na di m alalụ na room nke nyanwa. Fabata ya tili die nni, di ebulu nni abuga okwulu nwaanyị a ya na fa na-abụ a na-eli ya bụ nni. And ọ bụrụ na fa na-eri ya bụ nni, fa na-akọ ife ekwesịrị ka ntị nụ ya. Na ife na-ewute ya bụ ụmụaka ọ na-emebilie. Ya wee kwụsị inyezie nni maka na ọ da ewetazikwa ego. Si ọkwana ya, kwa abalị nwaanyị a abata ya na di ya nọsịa ụtụtụ. Mgbe ụfọdụ ọ na-anụ oge, mgbe ụfọdụ ọ nọlụ gba mbọ fụ na ya na ụmụaka fụrụ ya before o wee naba. Ya na-edikwa ihe a ka ekwe n'ihe a ga-eme nwa okpuru. Ya na-edi. Na ihe na-ewute ewu ụmụaka ya o. O wee luo ofu mbọsị, ya wee tete n'ezigbo ụtụtụ wee jebe n'ubi ka ya jee kpata ụgụ ya ji wee chọọ ịgbachu ofe. N'ubi afọ ka a nọzi na-akpọ ụgụ, ofu nwa ya nwoke wee gbala ọsọ wee bịa wee sị ya mama gị gbatakwa ọsọ ka ị bịa fụlụ ife na-emenụ. Ya wee sị nwa ya kedu ife na-emenụ. O nwere unele ya kọrọ na ngwuru. Na ofu n'ime unele afụ chasịalụ wee lusịa wee na-ama. Ya wee na-akwado echi niile ka ya bulu unele afụ jebe afịa. Nwa ya wee sị ya na apụtala ụtụtụ o, nwaanyị a wee sị papa fa na ya likekwara na unele a, na ọ bụrụ na ọ ga-ebunye unele a na ya ga-adọkwa na happy. Sị papa fa wee jee weta mma wee gbutuo unele a, wee gbuchesichaa unele wee dọbazịa wee baa n'ime ụlọ ka o jee change akwa ọ ga-eji wee dulu nwaanyị a wee bulu unele ya wee naba. Na ya nwee na-abata, ọ bụrụ na nwaanyị ebupụtego unele from ebe esi wee gbute unele dọbazịa ya n'iru mbala na-echezi ka di ya pụtanụ ka o bulu unele ka o wee dupụnie. Ya wee were ọsọ wee bịa wee tie aka ka ya bulu unele ya, nwaanyị a wee gị unele aka. Iwe wee wee onye ya wee bunyili nwaanyị igbi n'ala wee gbubie. Nwaanyị wee tibenu mkpunu, di ya wee si n'ime ụlọ wee gbapụta wee bulili nyanwa nọ n'elu nwaanyị igbi n'ala wee gbue nyanwa. Ụmụaka wee si n'ime ụlọ wee pụta o wee bunyili papa fa, bunyili papa fa o igbi n'ala ka fa tibezie enyi ife. Ya wee sị fa mba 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 mba, fa etinye ife, fa jidie, fa wee jidie. Ya wee sị na ana ebe ya nọ wee gịganyili o wee chịrị ọgọdị akalụ nka dọgwa anyị ụzọ na-abụ, wele ofu keke nye n'aka, wele nke ọzọ kee ya n'ụkwụ, wee sị ụmụaka wa gbanaga wa jebe ọlịlị. Ya wee hapụ di ya na ana ebe afọ ọdọ wee rigokwelu nwaanyị a wee gbuekwe nwaanyị a. Nwaanyị a wee na-etizi, di ya na-eti alụo, ndị mmadụ wee gbata wee gbuo ofe ọgụ. Sọ ọkwanị a o. Biko adị m sorry, I can't. Oh my God. So kwere ndị mmadụ wee bata wee gbuo ofe ọgụ wee tụbazi afọ ife na-esenụ. Ya wee kọbalụ fa o. N'igwu ụlọ eziokwu o, ana adịghị mma bụ ụlọ ndị nze. Sọsọ ife a ka m nwere ike ikwu. Si ndị mmadụ na-abatazi ma ndị ụmụnna a na-etizili mkpu, hei hei, nwoke na-eti alụ o. Si makwa na ụfọdụ ụmụ nwoke ụmụnna batalụ di a wee sị nwaanyị na ọ ga-egbu ọkụkọ ka o wee yọọ di ya mgbaghara. Ụfọdụ wee sị mba, na ọ ma mmie, na nwoke mere alụ, na nwoke mere alụ, na ọ ma mmie. Ndị si na ọ ga-egbu ọkụkọ wee sị na nyanwa kwesịrị ịgbaba ọsọ mgbe di etibelie ife, na ekwesịrọ ije jidebie na ana kebie agbụ. Fa wee jụbasị kedu ebe ụmụaka nọ, maka na papa fa gwa fa na ya na ụmụaka kedi agbụ. Ya asị fa na ọ bụrụ eziokwu na ọnya nwa bụ ife kedi agbụ, maka na ya chọrọ ka ya kpọrọ ụmụaka ya tinye n'ife enwere isi na ọdụdụ. Fa wee kpọwa ụmụ ya fụ na o nwere ụmụaka nọ n'ụlọ, na fa gbọrọzi nke fa ga-ebelieve ebelieve. Ịghọtago? So ọkwanị a ife a ka a na-akọzikwa onyinyo wee tasulu facha niile na-anya ọzọ. Ụfọdụ nyọlụ nara befa, ụfọdụ nyọlụ nọlụ bie nwoke di ya ka gị galụ nọlụ n'ala ebe afụ a na-ekwu ụmụnne anyọlụ onyinyo gbasasị ya o. Di ya wee binie nọlụ ala Si ya na ọ ga-egburili ọkụkọ wee yọọ ya biko, na ya ga-egosi ya nke ya ji wee bụrụ nwoke, ya mesie anya ife ka a na-anyọzi onyinye a. Nwaanyị ni wee binie wee piopụ gbanaga, na o nwerezido onye na-akọ maka unelie, na o nwezikwudo onye na-akọ maka nwaanyị a na-akpọ ọta n'ụlọ kwa abalị, na ife a na-akọzi bụ na ya mere alụ, na ya mere alụ. Ife a ka a nọ nnọọ na-eche si, kedu ụdị ụwa ụmụ nwaanyị pụtara ife anụnwa? Kedu ụdị ife bụ ife a aka na-ekwu? Oluo na mgbede, ndị enyi ya na-abụ wee bata, wee nya wee kọsịalụ fa ihe mere. Ha wee sị ya ee, na fa ga-adụkwu ya ọdụ, si anya ya ji egbu ọkụkọ ka ọ yọọ die, maka na okwu anụnwa na-achọzi ịkpata nnekwu okwu n'etiti ụmụnna, na ọ bụrụ na ọ yọọ die kịta, okwu niile ebe, na ọ bụrụ na ya gbuo ọkụkọ yọọ die ka wee dozie okwu na-achọ ịdapụta n'etiti ụmụnna. Ọ bụ ọkwa okwu dị na biya o, na okwu adaghaligo ahụ, ịghọtago? Ọ sị m mana ka ya gwa m eziokwu, na ọ bụrụ na ya gbuo ọkụkọ yọọ nwoke a biko, na obu ga-agbawa ya, na obu ga-agbawa ya. Nyanwa bụ esu azọrọ ụkwụ ebere akwa, na onye zọrọ ụkwụ tichenyere elu na-eti na chi egbukwa ya. Ife niile nwoke a mere ya, ma aka na-eme ka a sị anya ji egbu ọkụkọ ka a yọọ ya biko ka a wee dozie okwu na-achọ ịdapụta n'etiti ụmụnna. Mana ya chọọ ka a mara ife ndị mmadụ lo, ma ọnya ji egbu ọkụkọ ya ọ die ka a wee dozie okwu dị n'etiti ụmụnna, ka ọnya chelu mgbe ọbụla ụmụnna ji wee nyọcha onyinyo, kpakọta isi ọnụ, gwa ya ife a ga-eme, nya amalụ ma ife ya nwere ike ime, then nya eme ya. Biko, ọ bụrụ na ị ga-esi ozi a, gwa m ife ilo na comment section, maka na ọ ga-enyere nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.